Akuko Uwa na njikọta mgbasa ozi. Birikwa onye ọma njem ọnụ. Ndị agba ọkpụrụkpụ okwu ị ga-anụ n'akụkọ ụwa n'ụtụtụ taa bụ Tuesday, Oye, abalị 29 n'ọnwa Julaị afọ 2025. Ndị ọnụ na-elu n'okwu ekwupụtago nkwado maka ịhọpụta Soludo ọzọ. Ndị uwe ojii na Anambra steeti enwetago ụgbọala ọfụ iji kwalite ike ọrụ ha. Otu SDP amachigo onye gọvanọ Kaduna steeti n'oge mbụ bụ El-Rufai afọ 30. Trump ekwupụtago mwute banyere akparamagwa Putin n'ihe metara nkwekọrịta ịkwụsị ịkwa mgbọ. Tupu ịnụrụ akụkọ ụwa n'uju gere ozi a pụrụ iche, nchekwa ebirigo ebiri na Anambra steeti. Ndị Anambra ka anyị cheta na nchekwa bụ oke na ọlụ dịrị mmadụ niile. Ka anyị na gọọmenti steeti a jikọọ aka iji mee ka Anambra steeti nwewanye nchekwa ma dịkwa mma obibi. Ọ bụ na gị bụ anya na-aga wala afọ ụkwụ na-aga walawala kwuo okwu ka ntị na-abụ nụ. Wega mkpesa banyere ndị ọnya akpa enyi ozu n'aka ndị ọrụ na-afụ maka nchekwa iji kwalitewanye nchekwa ndụ na akụ na ụba. Cheta akara ntụmadị ndị ị ga-akpọ 5111 na 08002200008. Onyonyo ABS n'ugbu a n'akụrụngwa kebụl nke adịghị akwụ ụgwọ ya sonyere anyị. Ugbu a tọzie ntị n'ala ka ịnụrụ akụkọ ụwa n'uju. Abụ m Ebelechukwu Ụzọegbo. Onye isi ụlọọrụ amụma nchekwa ahụike Anambra steeti bụ Asha, Dr. Simeon Onyemaechi, akpọkugo ndị Anambra ka ha gbaa mbọ fụ na mmadụ niile ga-etinye aka n'ịhọpụta gọvanọ Chukwuma Soludo ọzọ na nhọpụta maka ọkwa gọvanọ nke ga-adị n'abalị 8 ọnwa Nọvemba na Anambra steeti. Dr. Onyemaechi, onye mere ka amata nke a n'oge ọgbakọ enye nkwado nke mpaghara Anambra Central were ọnọdụ na Dr. Alex Ekwueme Square dị n'Ọka, toro gọvanọ Soludo maka agadaga ọrụ mmepe nke ọ na-alụ n'anaka dum nke steeti a bụ nke enweghị oyiri. Chibuzo Okoye gara n'ebe ahụ maka ụlọọrụ ABS wee kọrọ anyị etu ya bụ olu si gbuo abụ. Ya bụ onye isi Asha mere ka amata na ihe gọvanọ Soludo megoro na ebe metụtara ọnọdụ ahụike nke steeti a bụ ụja anya lebe ma tozie gọvanọ maka ime ka ọnụ ego a na-akwụ n'inweta elele Asha ka dịkwa n'ebe ọ dị n'agbanyeghị ihe ngala ọnụ niile dị na Naịjirịa ugbu a. Dịka onye isi okpuru ọchịchị Ọka South bụ Prince Chinedu Ọkafọ si mee ka amata, gọvanọ Soludo agbawela ọnọdụ akụnụba nke steeti a mee ka ọ kachawapụ dịka isi obodo steeti a ma kwue na ịtụnyere gọvanọ akwụkwọ ka o jechi azụ nke ugboro abụọ bụ ọlụ onye ma onye ọbụla ga-alụ. Site n'ogige dọkịta Alex Ekwueme Square dị n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS. N'isochi nkapị akapịrị ule taamụ nke 3 ọnụ, onye isi oche ụlọọrụ kọmishọn n'afọ maka ọrụ mmụta ụlọ akwụkwọ sekọndịrị PPSSC na-ahịa ịchafụ dị n'Ọka bụ ọkammụta Nkechi Ikedịugwu akpọkugo ndị nkụzi ka ha tinye akara dum ụmụ akwụkwọ nwetara n'ule n'usoro nzirịta ozi ọgbara ọfụ ma gbakwa mbọ fụ na ihe ndị a dum ka a ga-etinyecha tupu ma ọ bụ n'abalị 29 ọnwa Ọgọst iji mee ka ụmụ akwụkwọ nwee ike ịmalite ibipụta mpụtara ha n'abalị 30 Ọgọst 2025. Ya bụ onye isi PPSSC kpọrọ oku a n'oge mmemme ịkụzi ọlụ aka bụ nke were ọnọdụ n'Igwebuike Grammar School Ọka, ebe ọ nọ mee ka amata na ngụnye agụnyere nkụzi ọlụ aka na amụma ndị a na-eme n'ụlọ akwụkwọ na-egosipụta mgbanwe nke na-eweta agamniru n'ihe metara ụmụ ihe ndị akpọrọ ihe kacha mkpa na Anambra steeti na mmụta, sitezie n'ịdị na-agụ ihe ndị nke a na-agụ n'isi wee banyezie n'ịdị na-emepụta nke a na-emepụta n'aka. Ọkammụta Ikedịugwu kwuru n'oge elugo mgbe a ga-ahazigharị ihe ahụ kpọrọ ọganiru maọbụ ime nke ọma, ọ bụghị naanị site n'akara mmadụ nwetara na asambo, kama ọ ga-abụ site n'ihe mmadụ ji isi wee kepụta
ihe ndị a na-alụpụta n'ọrụ na uru ihe ndị a bara. O kwuo na site n'itinye mmụta ọlụ aka n'ime ihe ndị kwesịrị na-akụzi n'ụlọ akwụkwọ na steeti a, na ndị nkụzi abụghịzi naanị na ha na-akụziri ụmụ akwụkwọ etu esi anafere n'ule, kama ha na-ejikerekwa ha maka ibi ndụ ma ha gụchaa akwụkwọ, kpọkụzie ndị nkụzi ka ha nọgidesie ike n'ịwata ọgọdọ ịgbasawanye ọlụ ha site n'ime mmụta na Anambra steeti ka ọ bụrụ ihe dabara adaba, bụrụ ihe a na-emepụta a na-afụ anya, ma bụrụkwa ihe na-akwalite mmadụ iji wee zụlite ọgbọ nke ga-akpa ọlụ aka na mbọ aka, ndị nke ga-enwe ntụkwasị obi n'onwe ha, dịkwa njikere ịnọ n'isi. Onye isi oche PPSC ahụ kwupụtara nnọọ obi ụtọ ya wee kene Gọvanọ Chukwuma Soludo maka iweghara ọlụ dum n'ihe metara mmụta na Anambra steeti. Kọmishọna ndị uwe ojii na Anambra steeti CP Ikeoye Orutugu ekwupụtago nnọọ nnukwute obi ụtọ wee bụrụ ụkpa ekene bunye ndị isi na ndị ọrụ uwe ojii ala anyị Naịjirịa maka mbute nke ha butere agaraga ụgbọala ahụ eji ebu ndị agha na akụrụngwa eje n'ebe enwere ọgbọ ọgụ a na-akpọ APC n'ahịa Ịchafụ, bụ nke ebunyere ụlọọrụ ndị uwe ojii na steeti a. N'okwu ya n'isi ụlọọrụ ndị uwe ojii na steeti a dị n'Amawbịa ụbọchị Mọnde oge ọ na-anabata ya bụ akụrụngwa, CP ahụ mere ka amata na akụrụngwa dị oke mkpa ga-akwalite ike ọrụ nke ụlọọrụ ahụ nke ukwuu, ọ kachasị n'ihe metara igbo ihe iche aka mgba ndị nke na-apụta ọfụ dịka o si metụta nchekwa, nakwa ime ka o siwanye ike mbọ a na-agba ugbu a n'ihe metara ịfụ na udo, iwu na ihe ịga n'anya ya nke nwere na steeti a dum ga na-aga n'iru. Ọ nabatara nkwado nke a gara n'iru na-enye site n'aka onyeisi ndị uwe ojii n'ala anyị IGP Kayode Egbetokun, onye nke o kwuru na ọmarịcha ndue agago n'iru na-apụta ife n'ịkwalite ụmụ ihe eji alụ ọlụ, ọdịmma nakwa mmụọ ndị uwe ojii n'ala anyị dum. CP ahụ kwekwara ndị Anambra nkwa ọzọ na ya bụ ụlọ ọrụ gbatakwara ọgọdụ ọfụ ichekwa ndụ na akụ na ụba, ma kpozie oku ka a gaa n'iru na-adọnye ukwu site n'aka ndị bi na steeti a iji wee fụ na steeti a ga-enwewanye nchekwa maka mmadụ niile. Onye gọvanọ Kaduna steeti n'oge mbụ bụ Maazị Nasir El-Rufai ka ndị otu ndọrọndọrọ ọchịchị Social Democratic Party SDP chụpụrụ na ya bụ otu. Oge ọ na-ekwupụta nchụpụ a chụpụrụ ya bụ nwa amadi n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ, otu SDP machikwara El-Rufai afọ 30. Otu kọmitii ọrụ nke otu SDP n'ala anyị NWC n'ahịa Ịchafụ kwuru na nzọpụ ụkwụ a bụ n'ịgbaso iwu na-achị otu ndọrọndọrọ ọchịchị ahụ, echichie ihe ndị o wepụtara oge mere ọha mmadụ, usoro na etu ya bụ otu si eme ihe, tinyere n'ịgbaso iwu na-achị ala anyị Naịjirịa nakwa iwu maka nhọpụta, na-abịa n'ihe metara ikike nke otu ndọrọndọrọ ọchịchị nwere ikpebi ndị ga-anọ n'ime. Otu ozi nke sere n'aka ọkaokwu ya bụ otu ndọrọndọrọ ọchịchị Arab Eyiyanigba dọrọ ndị otu ahụ aka na ntị megide inwe ihe ọbụla ga-ejikọkwa ha na El-Rufai na ndị ọzọ bụ ndị nke ebughị ọdịmma otu ahụ n'obi. A ga-echeta na El-Rufai sonyere otu SDP ka o sichaa n'otu All Progressives Congress APC pụta, ka o si na dị El-Rufai bụkwazi otu n'ime ọkpụkpụ mmadụ nke enwere n'otu ejikọbara maka ndị nke ga na-arụnye ọchịchị nọ n'ala anyị aka n'anya, bụ nke nọ na nso nso a wee wepụta African Democratic Congress ADC dịka afọ ha ga-eji wee jikere maka nhọpụta ga-adị n'afọ 2027. Na mba ofesi, akụkọ anyị nwetara na-akọ na President Donald Trump ekwupụtago mwute banyere akpalamagwa onyeisiala Russia bụ Vladimir Putin, ma mee ka amata na ya na-egbubinata mkpụrụ ụbọchị 50 ahụ o nyedebere Russia maka agha ọ na-ebu na Ukraine.
N'okwu ọ gwara ndị nta akụkọ ya na Prime Minister Britain bụ Keir Starmer n'ịdị njikere maka nzukọ nke ha ga-enwe na Scotland, President Trump mere ka amata na ya na Putin ekwugo okwu ugboro ya bụ onye isi ala mba US kwupụtara n'izu ụka abụọ gara aga na ya enyego Putin mkpụrụ ụbọchị 50 iji wee nwee nkwekọrịta n'etiti ya na Ukraine tupu ọ malite izute ntaramahụhụ. Ọ lụtụrụ aka na ha ga-ewepụtakwa ụtụ isi kajara akaja ma ọ bụrụ na enweghị nkwekọrịta n'ime mkpụrụ ụbọchị 50 o wepụtara. Tupu anyị ana n'akụkọ ụwa n'ụtụtụ a, cheta na ị ga-esonye nwuru ABS site na mpaghara ọbụla n'ụwa dum maka akụkọ na ihe mmemme dị iche iche. Banye n'ọba ozi anyị na www.absradiotelevision.com. Ị ga-enwetanwu ihe anyị na-eme na YouTube na ABS Radio Television. Sonyere anyị n'usoro nzirịta ozi ọgbaraọfụ na ABS Radio Television maka Facebook, na ABS Radio TV maka Instagram na X. Ugbu a gerekwa ọkpụrụkpụ okwu ndị anyị ji malite tupu anyị awụsa ọwa n'akụkọ ụwa. Ndị okwu ha na-ada ụda ekwupụtago nkwado maka ịhọpụta Soludo ọzọ. Ụlọọrụ ndị uwe ojii na Anambra steeti enwetago ụgbọala ọfụ iji kwalite ike ọrụ ha. Otu ndọrọndọrọ ọchịchị SDP amachigo onye gọvanọ Kaduna steeti n'oge mbụ bụ El-Rufai afọ 30. Na mba ofesi ka isi kọrọ gị na Trump ekwupụtago mwute banyere akparamagwa Putin n'ihe metara nkwekọrịta maka ịkwụsị ịkwa mgbọ. Cheta na nchekwa ebirigo ebiri na Anambra steeti. Ndị Anambra ka anyị cheta na nchekwa bụ oke na ọlụ dịrị mmadụ niile. Ka anyị na gọọmenti steeti a jikọọ aka iji mee ka Anambra steeti nwewanye nchekwa ma dịkwa mma obibi. Ọ bụrụ na gị bụ anya na-aga warawara, afọ ụkwụ na-aga warawara, kwuo okwu ka ntị na-abọnụ. Wega mkpesa banyere ndị ọnya akpa enyi ozu n'aka ụlọọrụ na-afụ maka nchekwa iji kwalitewanye nchekwa ndụ na akụ na ụba. Cheta akala ntụmadị ndị ị ga-akpọ 5111 na 08022200008. Onyonyo ABS nọ ugbu a n'okporo kebụl nke adịghị akwụ ụgwọ ya. Sonyere anyị etu a ka ọha anyị n'ọnụ n'akụkọ ụwa n'ụtụtụ a ka ọmaka mere gị. Abụ m Ebelechukwu Ụzọegbu.